Jesus, hallelujah. Sonania neichanya miri, hallelujah. Iwe bagi kosara Jesus, hallelujah. Sonania neichanya miri, hallelujah. Igbo Catholic Community Ethiopia nụrụ ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maas tata na aja nke maas tata Felix na Rita Nwosu na Ayọ ka Chineke bịa n'etiti ha bịa n'ezinụlọ ha gee ha ntị n'olu ha. Ezinụlọ niile ndị prayer line na-ayọ maka mgbaghara na spiritual growth ndị otu ha niile na ndị ezinụlọ ha niile. Francis na Dorothy Akpamgbọ na-ayọ maka ihe ha bụ n'obi ya na ezinụlọ ha ka Chineke n'olu ha. Maureen Chukwuani, ezinụlọ Maureen Chukwuani na-enye Chineke ekene maka ngọzi na amara ya n'arọ nke 2024 ka esi wee jekwene wee na maka ụmụaka ha na ndị ọgọ ha niile ka Chineke nọnyere ha. Ndị Zionite ndị niile otu ha niile nke California, Zionite of California na-ayọ ka ndị the Zion movement nke dị na California ka ihe ha na-eme ka ọ gaa ọfụma etu ọbụla ha si wee bu n'obi ka Chineke gọzie ya, wee na-ayọkwa ka mgbasa ozi Chineke ka ọ na-aga n'iru. Philomena Chinyere Ọkpala na-enye Chineke ekene ka o si wee zọpụta nwanne ya nwanyị Rose Mmụọ na nnukwu asidenti nke takwara n'isi mmadụ ya na onwe esi ya were pụta, wee na-ayọ ka Chineke si etu a na-echekwaba ezinụlọ ha niile. Giovanni Odim na-enye Chineke ekene maka ihe ọma ya niile, ihe ọma nke onye nke ndụ n'arọ nke 2024 na-ayọkwu ya n'arọ nke 2025 ka ha si wee jee wee nata na be anyị, wee na-ayọkwa ngọzi ya, nchekwaba ya, odudu ya na arụ ike n'isi mama ha Cecilia Ihuọma Odim na ụmụ ya. Philomena Ọkpala na-enyekwa Chineke ekene ka Zion Ministry 21 days ebumọnụ ya ka o si were gaa ọfụma nke kwụsịrị tata, wee na-ayọkwa ka Zion Ministry California branch ka ọ na-aga ọfụma na-enweghị ihe gbochiri ya.
Adak mmụọ na-ayọ nchekwaba Chineke ka ọ na-edozi n'agbazi wee na-ayọkwa ka Evangelist Ebuka Obi, Peter Obi, Nnamdi Kanu na Igbo Land ka ha na-aga n'ihu ka anyị wenata nsogbu. Ngozi Ogoke na ezinụlọ ya na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche n'isi mama ha Louisa Ejike, onye nke na-eleta mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ngozi Chineke nchekwabe ya na arụ ike n'isi ya. Adakụ mmụọ na-enyekwa Chineke ekele maka ọdịmma ya n'ebe nyanwa na onwe ya nọ ya na ezinụlọ ya, ha na-ekele Chineke. Rose mmụọ na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche ka o si were pụta na nnukwu asidenti nke merụnụ, o nweghị ihe mere ya, o wee na-ayọ ka Chineke si etu a na-aja ya mma ya na ezinụlọ ya. Kalịsa Ebereze Okoye na-ayọkwa maka ihe obi n'obi na maka ọdịmma nke ezinụlọ ya nwa. Ndị Legion of Mary na-ayọ maka mkpụrụ obi Sirina nwanyị mma ebe ebulem. Ndị ụmụ nwanyị Knight of St. John International na-ayọ maka mkpụrụ obi Sirina nwanyị mma ebe ebulem. Ife dịka nwa Okoye anyị ya na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Dorothy Okoye Obiora. Ezinụlọ Ogoke na-ayọ maka mkpụrụ obi Jude Ogoke. Ndị prayer line ezinụlọ ha niile ndị ezinụlọ ha niile na-ayọ maka mkpụrụ obi Sirina nwanyị mma ebe ebulem. Priscilla Abekobe na-ayọ maka mkpụrụ obi Fabian Eze Iruakụ. Kalịsa Ebereze Okoye na-ayọ maka mkpụrụ obi Sirina nwanyị mma ebe ebulem. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Maslenus Mbata. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe. Number 15 of the Hebrew book, number 15. Gospel.
dị nwanụ biko were obiọma gị chekwaba ezinụlọ gị nke tụkwasara nchekwube ya niile naanị na amara nke eluigwe gị. Meenụ ka nchekwaba gị gbaa gị bụ ndị ezinụlọ gị gburugburu oge niile site na inwe naanị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na chi eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa atọ ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'ihu onye amụma Aịzaya. N'afọ ahụ eze Uzaya ahụrụ m osekpụrụwa Chineke ka ọ nọ n'oche eze dị elu, uwe ya sara mbara jupụta ebe nchụaja. Ndị mmụọ ọma nọ n'elu ya, nke ọ bụla n'ime ha nwere nku isii. Ha na-etikọta mkpu ọnụ na-asị, nsọ nsọ nsọ, osekpụrụwa nke igwe ndị agha, ebube ya jupụtara ụwa niile. Ntọala ụlọ ahụ gbara jijiji site n'ụda ahụ na-eti mkpu. Ụlọ nsọ bịakwara jupụta n'anwụrụ ọkụ. Ekwuru m sị, ewo, anọ m n'ọnọdụ dị nkịrịnka, efuola m n'ihi na abụ m onye egbugbere ọnụ ya na-adịghị ọcha, bịakwa biri n'etiti ndị egbugbere ọnụ ha na-adịghị ọcha. Anya m ahụ na eze ahụ osekpụrụwa nke igwe ndị agha. Mgbe ahụ ka otu n'ime ndị mmụọ ọma bufere feta n'ebe m nọ. O ji mma were ọrọkọ ọkụ n'aka nke o wetara n'ebe nchụaja ahụ. O were ọkụ ahụ daa m n'ọnụ sị, lee, ihe emetụla gị n'egbugbere ọnụ. Ehichapụla m njọ gị, ekpochapụla m mmehie gị niile. Mgbe ahụ ka m ji n'olu osekpụrụwa ka ọ na-asị, onye ka m ga-eziga? Onye ga-abụ onye ozi anyị? M wee zaa sị, anọ m ebe a, ziga m. Okwu nke osekpụrụwa. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza, onye nwe anyị, aga m agọzi gị n'ihu ndị mmụọ ọma. N'ụlọ nsọ gị azịza. Ana m ekele gị maka nkwudosi ike na ịhụnanya gị nke karịrị ihe niile anyị mara maka gị na mbụ. N'ụbọchị m kpọrọ oku, ị zara m, ịbawanyere ike nke obi m azịza.
ekwekwala ka ọrụ gị laa n'iyi. Azịza. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ụmụnna m, ugbu a achọrọ m ichetara unu ozi ọma ahụ m ziri unu na mbụ, nke unu natakwara, nke okwukwe unu guzosikwara ike n'elu ya. Ya bụ okwu nke ozi ọma ahụ m kwusara unu na mbụ bụ nke e sitere n'ime ya na-azọpụta unu, ma ọ bụrụ na unu jisie ya ike. Ikwere n'ihe ọbụla ọzọ agaghị eduru unu ebe ọbụla. Ozi ahụ dị oke mkpa enyefere m n'aka, bụkwa nke m nyefere unu n'aka, nke isi ya bụ na Kristi nwụrụ n'ihi mmehie anyị niile, dịka akwụkwọ nsọ si kwuo. Na edere ya na Chineke mere ka o si n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ, dịka akwụkwọ nsọ si kwuo. Na o mere ka Pita hụ ya anya. O mere ka ụmụazụ 12 ahụ hụ ya anya. Emesịa, o mere ka ihe karịrị 500 n'etiti ụmụnna anyị hụ ya n'anya otu mgbe. Ndị ka n'ọnụọgụgụ n'ime ha dị ndụ ugbu a, ma ụfọdụ n'ime ha adaalarị n'ụra nke ọnwụ. Emesịa, o mere ka James hụ ya anya. Emesịkwa, o mere ka ndị ozi niile hụ ya anya. Na nke ikpeazụ, o mekwara ka mụ onwe m hụ ya n'anya, dịka a ga-asị na m bụ nwa amụkwara amụkwo pụtara ụwa mgbe a na-atụghị anya ya. N'ihi na mụ onwe m dịkarịsịrị nta n'etiti ndị ozi, ebe m na-ekwesịghị ka a kpọọ m onye ozi, n'ihi na esogburu m nzukọ nke Chineke. Ma site n'amara Chineke, abụrụ m ihe m. Ọ pụtakwara ihe n'ọrụ m na amara ya nke o nyere m, nke na-abụghị n'efu. Kama adọgburu m onwe m n'ọrụ karịa ndị ozi niile. Ọ bụ n'ezie na ọ bụghị n'ike nke m, kama site n'amara Chineke nke soro m. Ya mere, ma ọ bụ m, ma ọ bụ ndị ozi ndị a, otu ihe ahụ ka anyị na-ekwusa, otu ihe ahụ kwa ka unu kwere.
Jesu wee guzo n'ụzọ osimiri nke Nazaret na-akụzi ihe. Oke igwe mmadụ wee zukọọ na-adagide ya ka ha wee nụrụ okwu Chineke. O wee hụ ụgbọ mmiri abụọ ka ha gbara n'ụsọ osimiri ahụ, ma ndị ọkụ azụ ndị nwe ụgbọ abụọ ahụ esila n'ime ha rịpụta na-asa ụgbụ ha. Jesu rịbaga n'otu n'ime ụgbọ abụọ ahụ, nke bụ nke Simon, wee rịọ ya ka o si n'ala nnupụ ụgbọ mmiri ya nwantente. Jesu wee nọdụ n'ụgbọ mmiri ahụ, si ebe ahụ na-ezi igwe mmadụ ahụ ihe. Ma mgbe Jesu kwubiri okwuchukwu ya, ọ sịrị Simon, "Nupụ ụgbọ gị n'ụgbọ mmiri, wụnyekwa ụgbọ gị niile n'ebe miri emi, ka ị were gbute ọtụtụ azụ." Simon wee zaa ya sị, "Nna anyị ukwu, kamgbe abalị ka anyị mụ anya nọ na ndọlị n'ebe a, ma anyị egbuteghị azụ ọbụla. Ma otu i kwuru, aga m awụnye ụgbụ m niile." Simon na ndị ya na ha so wee wụnye ụgbụ ha. Ha wee pụta oke igwe azụ, nke mere na ọ fọdụrụ ihe nta ka ụgbụ ha dọka. Ha wee fere ndị oke azụ ibe ha aka, ndị nọ na ụgbọ mmiri nke ọzọ, ka ha bịa nyere ha aka. Ha wee bịa bujuo ụgbọ ahụ azụ, nke mere na ụgbọ ha malitere imikpu. Mgbe Simon Pita hụrụ ọrụ ebube nke a, o wee gbuoro Jesu ikpere ala na-ekwu sị, "Onyenwe anyị, si n'ebe m nọ pụọ, n'ihi na abụ m onye mmehie." Ụdị igbu azụ nke a wee tụ Simon Pita na ndị niile ya na ha so n'anya. Otu a ka o mekwara James na John, ụmụ Zebedi, ndị ha na Simon so egbu azụ. Jesu wee sị Simon, "Atụla egwu, site ugbu a ị ga na-amụta mmadụ na ndụ." Ha wee kwọpụta ụgbọ ha n'elu ala, hapụ ihe niile wee so ya. Ozi ọma bụ sere ụwa. Anyị kwenye ozi ọma nke a nata mgbaghara njọ. Happy Christmas and Happy New Year. Maka ndị bara Nigeria na-ahụbe. Unu alụgola? Ọ bụrụ na obiọma dị gị taa, na ị gara lọgo, ma ọkwa ndị nọ nga ndị gara aga alụgo, obiọma adịghị na ị nọ n'ime chọọchị taa na-anụ ihe akwụle. Obiọma adịghị ile nne anya gburugburu gị na ihe niile Chineke mere gị, na o kwesịrị ka ikele ya kwụrụ n'ụkwụ gị abụọ. Ọ bụrụ na ụkwụ m adịghị gị alụdị ya, it's always a good moment ikele Chukwu maka nke o mere eme, maka na akele onye akele ọgbọtọ ọzọ. Ngwa si n'ala ala obi gị kelee ya, kelee ya. Ọ bụrụ na onweghị ihe ị na-echeta na ịdị ndụ taa ise nọ, kelee ya, thank him, thank him, kelee ya. Iku m n'aka mgbe ndị ọzọ gochi ha n'aka, ị na-azụ ndị ka atụrụ mgbe ndị ọzọ na-enye chi ha nri. Ị naghị ekwe ka ihere mee mkpụrụ obi m. Eze ndị eze, o nweghị chi ka gị. Ọ bụ gị nwe chi na
eze ndị eze ọkwa gị bụ ebe ka ọ dị ka obi na-emegharịa Chinedobe ọgbụgba ndụ o nweghị ike ịdị ka gị o nweghị ụgwọ ọbụla a na-apụghị ebubo n'aha gị ị kwesịrị ekele ebe nna nwoke ego dị aha gị ahụrụ m ndị na-eme mma ahụrụ m ndị na-akpọ ahụrụ m ndị na-adebe ebe ahụ bụrụ eziokwu ịdị mma If everything starts working out for you perfectly well, everything is just at your beck and call. You wake up and you sleep on rosy beds, no tsunami, no hurricane, nothing. But when you know that, you need to remember. My mama, so what happened? He said, wake up call. You see that adversity also has this value. Stormy weathers have their own value. Have their own values. So if you are just here, you don't see, you don't get sick, nothing, even go and bad in your one. Sometimes I'm able to change. Sometimes I'm able to change. But maybe I'm not sometimes I'm so that your antibodies will make you wake up. Analysis where COVID as an every kind of COVID what antibodies are in their way. 2 hours a week, 247.
Don't really have analysis. That's not even Africa. Not what is higher with 247 because now I'm fighting to it. Our kind of community and when I see them back, because of how neat and beautiful they back, now what is happening because of them not right. We go to it at the back, only defense. So sometimes it's good to have to God is saying. So yeah, now go to temple, museum. Isaiah chapter 6. Also, no King Uzziah, no King Uzziah, that Isaiah why? It isn't really only Uzziah, Isaiah Uzziah was a friend of Isaiah. He called the relationship not a teaching her about Uzziah weighing Isaiah. So when Uzziah no one only Isaiah so now, and also due to relationship not a teaching her about relationship was also blocking Isaiah from knowing what God has called him to do. Here is spiritual blindness. Oh, I cannot be that is spiritual blindness. Until you come out from that relationship, you will not see the glory of God. He was not a priest. Gigi tried. They will go back there to him. He had to go to nobody can see my head. I don't know. There is some yeah. More children that. Koyana, we will go to the man. All I did that. You guys are the Isaiah. Who gives Isaiah? They had a terrible night. They had a terrible night. The worst night how many I ever had with us. I don't know how the that is tragedy.
ọdịnala nke mere ya obi maka na ya bụ onye njọ wezịrị aka ya obezi ya biko gbahara m ma mere mere ebe ahụ ọ bụ obi na nkwa mbụ. Ọtụtụ mgbe ọdịnihu anaghị bụ esi nso ya n'ụwa ndị a na-adapụta anyị. O buru ike bụrụ ọnọdụ ọnwụ di, o buru ike bụrụ ọnọdụ ọnwụ nwunye, o buru ike bụrụ ọnọdụ ọnwụ onye hụrụ n'anya, o buru ike bụrụ ọnọdụ oke America nọ, you lost your job, you are bills to pay, imam regarding imam the gas, o buru ike bụrụ even involved in a car accident and you are at fault. And o buru ike bụrụ for Rolls Royce. After you go there, imam regarding the gas. There are a lot of adversities that can come. Something like that. Yeah, I go there to tell you. O buru ike bịa pụta anyị n'ọrụ dị iche iche. Ma ọtụ aka ndị a na-ajụ anyị taa. Mgbe ihe ndị a bịara, ka ebe ị na-eburu ha were na-aga. Onye ka ị na-eburu ha were na-ejekwuru? How do you manage them? Onye ka ị na-aga achọ nkọwa ma ọ bụ ihe ị ga-esi onye ị ga-esi eme ya? Isaiah went to the temple. Peter was beside Jesus listening. Ihe ọgbọ preaching. Go onwe gị, ole ebe ị na-ebu nke gị aga? O nwere ike bụrụ ihe gbasara gị. O nwere ike bụrụ ihe gbasara ndụ nke ime mmụọ gị. O nwere ike bụrụ ihe gbasara ndụ ezinụlọ gị. O nwere ike bụrụ ihe gbasara skuul gị. It can come in different forms and sizes. Onwe onye nọ nga ihe agaghị ka onye si chọọ ya n'ụwa naanị abịarute na mgbogbo ya. Onwere onye nọ nga ihe agaghị ka onye si chọọ ya naanị abịarute nso. Ọ dịghị asụ anya. Mgbe ọ bịara mụ na gị, olee ebe anyị na-ebu ya aga? That is the first step. Olee ebe mụ na gị na-ebu ya aga? Aịzaya buru na-eke ya gawa n'ụlọ nsọ Chineke, gaa ebe ahụ Chineke ezute ya. Pita buru na-eke ya dụkwuru na-eke ntị na ihe Jinwe na Jesu Kristi na-akụzi. Jinwe na Jesu Kristi ezute ya ebe ahụ. Ọ bụrụ na mụ na gị na-achọ ka anyị zute Chineke n'ime mgbe ihe ndị ọgbara maka ọtụtụ mgbe ya mara anyị eburu ya ebe a na-aṅụ mmanya. Ọtụtụ mgbe ya mara anyị nwere ike buru ya gawa ụbọchị. And you think you are finding meaning inside those bottles. You can never find meaning inside those bottles. Maka asịkwa anyị were otu ihe chọpụta nga gị na-agụkwa nsogbu ga-abịa ebe a na-eje. Mgbe ị bidoro mmanya agụwa ya ọ bụghị n'anya ya sịrị na agụwa ya. Some people have one ukwu ọjị ma ọ bụ ebe ndị ọzọ a na-eje agụ mmanya jee lezie ebe ukwu ọjị bụrụ ihe bute ya n'ụlọ ha. Bara ije nsogbu mmanya dị iche iche wisi ike na bụrụ ihe dọba n'ụlọ gị ka ịwa ya n'ụlọ. That is not responsible for that. They are not that. That is not responsible for that. In our community, you know, many things are depend on the region. It's not a very it cannot be in the man. It's not a only here. He got the one or no problems. When you have a solution, I find that I don't want to give you Jeremiah is very well. Big man who Jesus, when I can see. Obama Jesus was like a woman who goes, would they give you that? Would they take a solution to what you got down every day? Would they take a solution? Oba
Satan, Chile Satan. Did not put that I say, I will remember, see, I don't want to have a remember. To my ideas of this as yet, Mr. Always look to his Mose, no matter I mean, no man, you children, see, I'm never done. No, I don't know what to do. It's one idea. People, what are Satan? That way, we will be, you know, I go but how bad is the most of the time? We can, we'll be able to check it out. The life of Isaiah was transformed. Yes, when you want to open him, let him wear prophet Isaiah time. Obro no jora ni so you want to galam. Again, him prophet Isaiah. Different angels of Christ were Peter said, "What the one? I can make one na kutanda madu. Apo sosianya ya kapudanya ni ne suro Peter. Suro different angels of Christ were gawa. Open him na jiri wear Saint Peter time. Obro no so no ya gawa ama wear Saint Peter. Mbizi tulonya mane. Mgbe jikwana kughere bụ onwe ya n'ime ihe rama ahụ nke nọ n'ime ya ị na-esokwa ya were gawa ka ị na-alaghachi azụ n'ime suffering and sorrow. Ị na-asị ya mba onye nwe anyị ndụ anyị chọrọ inye ma gaa anaghị ya achọrọ m ịlaghachi azụ ihe ọ bụghị ihe ọ chọrọ n'aka anyị. Anyị na-agụ egwu na-asị the blood of Jesus, the blood of Jesus set me free from sin and sorrow. The blood of Jesus set me free. Let us not go back to sin and sorrow. Mgbe anyị onye nwe anyị ka anyị soro ya na-aga ka onwe ike dịrị anyị na mma. Ọ bụ okwu Chineke na-akpọ anyị taa sọ ụmụ m n'ime ihe nramahụ ahụ nke ụlọ na-agabiga anọ m ebe ahụ. Ọ bụrụ na ilezi anya ị ga-ahụ m. Ọ bụrụ na izute m ọ ga-adịrị gị na mma. Ndụ gị ga-agbanwe. Ị ga-ahụ ihe ọhụrụ n'ime ndụ gị. Ka anyị rịọzie Chukwu ka onye anyị amara nke anyị ga-eji mgbe anyị nọ na ihe nramahụ na ihe mgbagwoju anya ka anyị ghara ịchụ ụzọ n'ebe ụzọ na-adịghị kama ka anyị chụọ ụzọ n'ebe dị nwere nọ dịka Aịzaya na Pita mere taa ka ọ gbanwee otu anyị ka anyị hụ ihe ọma anyị na-ahụbela bifọ ka anyị hụ ịdị mma ya n'ime ndụ anyị mgbe niile site na ihe ndị a anyị na-agabiga site n'aha Jesu Kristi onye nwe anyị. Ekwenọtụ Chineke
jiri ezi obi chọọ ya ka anyị ga-achọta ya ngwanụ ka anyị rịọ ya ka o nyere anyị aka ka mgbe ebulu mmiri bidiri na ndụ anyị ka anyị ghara iche na ọ jụrụ anyị ọ hapụrụ anyị kama ka onye anyị amara ka anyị ga-eji chọta ya n'ime ebulu mmiri ahụ wee zakwara oku ọ na-akpọ anyị. maka ndị amụma na ndị nkụzi nke ụka ọgwụgwụ oku ha maka ndị amụma na ndị nkụzi ụka ka ọkpụkpọ oku ha ka ha nụ ọkpụkpọ oku ha ma tinye ya n'ọrụ anyị arịọghị nwere ndị ọchịchị obodo ka ha site na mbọ ha na-agba ka a kwụsị iji mmadụ agbanwere ahịa na mba niile anyị arịọghị gị nwere maka ndị ọrịa na ndị na-ata ahụhụ ka ha nweta ọgwụgwọ site na arịrịọ eze nwanyị nke Lourdes anyị arịọghị gị nwere maka ndị niile kwere nkwa ibi ndụ dị asọ ka mmụọ nsọ gaa n'ihu na-eleta ha ma na-akwalite ha n'ihe niile ha na-ekwu anyị arịọghị gị nwere maka anyị niile gbakọrọ n'oche nri nke onye nwe anyị taa ka anyị jikọọ aka ọnụ na-arụ ọrụ maka otuto nke Chineke anyị arịọghị gị nwere maka ndị niile nwụgoro ọkacha ndị anyị na-echeta na Jamisa n'ụbọchị taa ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebe na alaeze eluigwe anyị arịọghị gị nwere ka anyị werezienụ mkpa ndị ọzọ dị n'ime obi anyị were okwukwe chee ha n'ihu Chineke ugbu a. Jigide onye nwere Jizọs, jigide
Oh,
Okay. Ma ndị niile nwetagara nnukwu ha na be anyị ma n'ụkwụ na-ege so ime ụkwụ ọzọ ime gịnị ịgba dị ya were oge na-abịa ime nke pledge jizie nwayọ nwayọ na-akụ ya throughout the year. Ọ dị mma. Ugbu a anyị ga-akara masị gabazie kwesị ugwu onyinye aga n'ihu. Otu dị Jesu. Daalụ.
biko mee ka onyinye ndị a ọrụ anyị ihe ọgbụgba ndụ gị dị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welitela obi unu elu, ka anyị nye ndị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ndị ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị, onye mmiri inye ebere o nwere maka mmehie mmadụ, kwere ka mmụọ ya na be dị Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọnwụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. Iyi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile ka ukwe na Amen.
otu akwa ka o siri mee mgbe e richara ndị anyasị o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazị ya na-asị na amara nke anụmanụ ya ụlọ niile ke abiko nke ọbara ka ọ bụwa ndị ọhụrụ dị ihe ebebe a ga-agba ya n'ihi udo na n'ihi imerime mmadụ ke were gbaghara njọ gaa na ebe nke ha na ncheta ka anyị rụpụta n'ihe omimi nke okwukwe anyị na-ekwu ugbu a. Amen.
Simple song, yeah.
Chineke anyị, ọ sọrọ gị ikenye anyị oke n'otu achịcha na iko nye anyị amara ibe ndụ iji bụrụ otu n'ime Kristi, ka anyị na-amịta mkpụrụ ga-ewetara ụwa aṅụrị nke nzọpụta site na Kristi onye nwe anyị. Together in mission nke emelụ taa, anyị na-elotakwa ndị nwetara envelopu n'ụlọ ka anyị gbaa mbọ hụ na anyị wetara ihe ụbọchị ụka ọzọ, ma ndị sendịrị ọredi, ndị jikwa envelopu nwetara nke ha taata ebe a, ka anyị gbaa mbọ mee ihe dị na ya etu esi wee chọọ. Ikusa anyị ka na-ama ọkụ ya maka ndị ebubere ma ndị agbabeghị ụgbọelu ha, ka unu lotakwa na ọ dịbago n'ụkwụ, agba ya n'oge, ọ dị chipa n'oge. Black History Month Mass bụ Satọde anụnwa 5 p.m. na Cathedral. Ọ bụ Archbishop anyị ga-akị ya. Anyị bụ okwu anyị na-eso were eme mmemme ahụ, na ndị ka anyị si were gosi ụbọchị ụka gara aga mmadụ abụọ ndị otu anyị, Dr. Frank Eze na Greg Ogamaka, ka anyị wepụtara ga-ebu ndị ga-enweta award na Keep the Flame Award nke a ga-enye na maasị ahụ. Ka anyị gbaa mbọ mụ na anyị kwadoro ha bịa site n'iji ya etu awakwa ọ dịkwa nke akpọrọ ndị kwaya. Ụbọchị ụka ọzọ, our regional bishop ga-abịa ụka 10 o'clock ebe a. Ọ ka ime ka unu mmadụ adịghị ama m onwe ndị chọrọ ịbịa. O ya abịa ụka 10, our regional bishop. Unu mmanụ ọbịagoro anyị, ọbịagoro ka ala anyị ụka ebe a, mekwa bịa mgbe ndị Night of St. John kpọrọ ya. So ọ na-abịazi nke ụka 10 ka ọ bụrụ na ihe niile nọ na parish anụ afụzue n'ihe. Ndị nwere ike ịbịanụ ụka 10 o'clock, anyị maara mgbe o ji ebido 10. Ndị lektọ ka anyị lotakwa, anyị maga ọkwa izu ụka na-abụọ gara aga, makwa ya ụbọchị ụka gara aga. Anyị na-elotekwara anyị niile na unu nwere nzukọ ụbọchị ụka ọzọ ma agbasa ụka nke 12, dịka ndị nke ya na-ajụta anyị. Agbasa ụka 12 after the new mass ọ ga-abụ. Ezinụlọ ebe Ebulem na Nwobodo sị ka anyị kelee unu n'ụzọ pụrụ iche ka anyị si wee pụta n'igwe maka nwunye ha, nwanne ha nwanyị nke rapụ ụnụ, onye otu anyị bụ Srila ebe Ebulem, nke akara ụka. M ga-asị na anyị kwalie ebe a na Fraịde gara aga. Ha wee sị ka anyị kelee unu niile n'ụzọ abụ n'ụzọ, mana ekpere mana enyemaka unu n'ụzọ ọbụla esi wee mie, na ha na-ekene unu ọfụma ọfụma. Ka Chineke kwụghachi ụgwọ unu mmaji mmaji. Ndị tata ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Ndị na-abịa ụka ụbọchị izu ebe a, anyị na-anya n'azụ, na-akwụrụ ọtọ, keep standing. I make now, you are welcome. And they have three. One by the wall. When you get by the wall, you have to look up here. Two on this side, one at that end, one at that end. Darling, you are welcome to worship with us anytime you are here. Ndị niile tinyere otu ọbụla ma onye ọbụla tinyere ihe na bọọdụ, bulletin board dị outside, anyị na-ayọ ka anyị wepụ ya ma ọ bụrụ na ị chọrọ ya, ga-achọghị ya. A ga-eyuzi for Black History Month, a ga-etinye ihe na ya, so a
eme ya echi ihe afụrụ ebe ahụ olu eji ha ya ewepụ ha ncha ọ bụrụ trash nye njem ọkụ ahụ ka ndotere ụnụ so a sị na itinyere ebe a na-ekpụrọ ya anyị wee na-ekelekwa anyị niile n'ụzọ abụ n'ụzọ anyị si agba mbọ ka ụnụ ụka anyị na-aga n'iru wee na-ekele ụkọchukwu nke kara anyị ụka tata Masịrịnus Mbata ka anyị kpọrọ the organics ndị na-etinye ọnụ n'okwu ka mmemme ajamisa na-aga n'ihu na-ekele mmadụ niile ka onye na-eme Chukwu na-agọzi anyị ekele bụnụ niile izu ọma izu ụka na-abịa ka ọ mara anyị mma n'aha Jizọs onye nwe anyị nọnyere ụlọ number 271.